Ojukwu onye anyị rụbara ama na be anyị a nnukwu mmadụ onye akwanyere n'igwe mana ọ mara ife ọ na-eme ọ bụrụ na ọ nọ ebe atọ ya sọpọtụ anyị maka Camillus Chika ha nọ ya yes eso nkwadosi ife a ike onye emeri ya na ịma na ọ mara ife ọ na-eme anyị na-asị ka ndị Igbo ọzọ ṅomie Ojukwu ife anyị na-achọ ka olu anyị aka n'aha Jizọs na the whole world mara n'ọnọ ọ ya ka anyị na-akwata ata daalụ nwanne m biko ka mkpụrụ na-atụpụrụ ndị Igbo ọzọ ndị mkpụrụ nṅomi ịchọ ka ndị Igbo nwee ṅomi ka afụ ike Ojukwu kele gosiri n'ụwa na ọ fụrụ Igbo n'anya na ọ chọghọ ka ihe gbasara Igbo ihe mmeri na mba ụwa nna m kebe n'afa gị biko afa m Mr. Matthew Ejike Ojukwu ewudega anyị maka nnekwu ibe nnekwu ibe onye anyị ji wee biri n'obodo a otu a ka o si dị kebe n'afa gị nna m afa m bụ Kensele mana akịrị ka eji mara akịrị na-arị nna m ịchọkọ dupụkwara ndị Igbo ọzọ ya akwa ife ọzọ ịchọka Chineke mere ndị Igbo ekpere anyị ka Chineke nyekwa anyị onye dịka Ojukwu because anyị lụzuru a very big something anyị need ka onye kwa anyị onye dịka ya ma onye kalie ya ghọtago Igbo ji eme ọnụ ekenekwa gị afọ m bụ Chima na asị ka Chineke nara ndị Ojukwu na ndokwa na the way o si wee mere anyị na Ikemba na ọ tọrọ anyị ụtọ maka o wepụtakwara onye ọzọ na-arụkwara anyị ọrụ karịkwa ka Ojukwu si wee rụọ ka Chineke wee chetakwa Nigeria ọfụma. Afa m bụ Steven. We thank God for the life he lived and thank God for the man because he was a man of integrity who fought for the freedom of his people. Yes, thank God for his life. No problem. I pray that God send another representative that will represent power. So I'm Reverend Ogwomak of God Mission. Okay, so get back in the medical when was tata. Better than better na propia kunye kwa onye ọzọ na this is stanso na Igbo yes dari ne kama na biko afam bo engineer Francis mụnwa bụ onye nri ebe ọbụla ife gbasara Igbo na-atọ m ụtọ rinne Ojukwu bụ eze Igbo gburugburu Ojukwu bụ onye bụ ebe ọbụla ọ fụrụ a na-emegbu mmadụ ọ bụrụ ndụ ya pụtasị na ọma mmezi so nye ka o ji wee na-ewute mbụ ndị Igbo maka etu Ojukwu si wee rapụ anyị wee pụọ eze ka ọ bụ ndị eze ada anwụ anwụ anyị na-ayọ Chineke nna ka onye kwa anyị onye ga-adị ka Ojukwu ga-abụ okwu si ndị Igbo na ebe unu ga-eje ka anyị ga-enye ntị ya bụ ekpere anyị na-asị ka Chineke nna nabata ya n'ebe ọ bụla ọ nọ etu ọ ka anyị si wee na-ekpe